I can go on my name to become una for this video. In a name, I need for be here. I'm not talking with you since some Joe. The name I can with you since Munga. So because that video in a lady, woman, be a Zion ministry. In her testimony, also not be a Zion ministry. I'm calling on to watch that video and chokono watch ya. Na me say ya. Na yeje ochiko ejeje luali olummili ka ma no ya gawa ku eje because ejego hospital boro ye hospital ni afo video mboje hospital now. Don't worry, I will play everything for you people to see. So mana me asi ya biko tupu ina eje ebe obona. Make sure na izolo okwu na Zion ministry tupu ijebe. So always out in form of na mamia jinka we emele gini backup for ndị na-aghọta ihe m na-ekwu. So Imasko no na-achọ solution na na solution mana mme agwa ya si ya na nke mma anya. So tupu ị na-agasị na eje gị eze nwaanyị 600,000 akwụla akwụ gịnị zonyegoro okwu na Zion. So the woman wee zonye okwu na Zion. Dade ọbịa. Evangelist Ebuka Obi no na agafe just no wee bitu the woman aka. Nwanyị bidokwa gaba ije like play. So for ndị na-asị na ọ bụ arrange na jeje me na so you na chegwa m na even ndị ọcha that was in her video mgbe n'obodo oyibo. So no arrange ya with ndị ọcha. Ha wee mecha that in onatazia Nigeria wee complete the mission. Because na imasim na mmadụ ya waste time ya n'obodo oyibo. Arrange cha here gba plane na nata ka o wee bịa mee anwansi of how much ego na ebu flight ticket from UK to Nigeria going and coming back, including the flight. So what are you supposed to what is your target and what are you supposed to gain in doing such thing? So because the video mambo the woman n'obodo oyibo hospital ya mambo obata Nigeria nke ahụ na afọ n'akụkụ ebe so unu na-echazia wele na aka unu mee gịnị or result and also give glory to God mgbe ọbụla if you live on something that requires God's glory to be given. Always give glory to God. So this one is going glory to God. Call it one. Okay, for Mom Sarva. Woo! Sorry about. Woo! Go. Then we can at least get the exit video. No, you're ruining the video now. Oh man. Listen, you had all day to say goodbye. I hope this does not. And you keep going, Bill. You're not far. Yeah, when I'm out, I'm going to come meet up, yeah? Listen, don't post on social media, otherwise I won't get the sack. I couldn't get anyone to bring me any cash, so keep it active for me. Love you, girlie. Bye, Christine. Bye. No, don't worry, you buy a new one. Christine, don't put it on social media, okay? No. Okay. You can see. Bye. So, if I were a wonderful testimony, a marvelous testimony, Melu na Zion ground. E what I go makandi na sing ago, makandi na aloka. Iye mechakwa afọ n'anya. If I were a woman si obodo oyibo, nwanyị efulu a medical doctor kwa obodo oyibo. Akwa for hospital ebe efulu ya akwa wo na hospital actually ebe ọ na-alụ. So the woman nwere problem n'ọkpa and a certify ga-ebe ndị ọcha that n'ọkpa ahụ adugo damaged. Out of tears nwanyị wee book leave wee bịawa na Nigeria and na arrangement eme na Nigeria ọ na-emechacha na arrangement na Nigeria ọwụ na ọ bata ka ndebe ha kpọrọ ya wee jewe ebe anyị ejelụrụ ya ọrụ mmiri na nke ofu eze nwanyị mama ya wee na-ebe na mama ya gwara ya si ịzọ ha ọkpa na Lagos make sure na your first point of call wo Zion ground ị na-anya efo ka ndị colleagues ye na ebidie farewell to Nigeria for ndị sịrị na na-eme arrange and emekwa arrange be ndị ọcha ịghọtago now if our video moment o take with the colleagues here before pụọ
You gotta go. Now, it does a land in na airport. Jerusalem Zion that day. Last week Wednesday also. Before the woman na Bialu Zion. Owewolo na emana na Endigo program. Evangelist Ebuka Obi etu a o si emezi Evangelist Ebuka Obi na-eje ka ọ baa moto. Ndị mmadụ a na-ekwuzi na moto na strugglezi. You gotta go. Na that particular stage ka nọ na Zion ministry that day. Onye kwe wee bịa. We meet somebody, we smuggle away. Evangelist Ebuka Obi aba na moto, we be notice the woman. We little, Osborne no little. We, when see na wheelchair ebono, we be near. Nga o for nde na-esi agogo. For nde na-esi agogo. This is a mind-blowing miracle. Marzian na almost number one, almost if you're na Zion are short to go down. If I'm a women, that ya bachana moto. No God, you gotta go. We small gide, we pataye. We squan a motor we to. Eh? We will aka ake charge on one ake tipo ajo mother. We teacher ye. One we see na we share with here. Oh, maka ndị ka na-esi agụgọ one day. Evangelist Ebuka Obi sịrị na one day shall be one day. You must come to Zion. One day shall be one day. You must come to Zion. Maka some of you ndị na-ekwu na ọwụrụ bendosha. Ị ma na nwaanyị a nọrụ etu a na ife a na-eme the woman in this to the point that sometimes the woman nọrụ etu a. Ona adoya onokata odukatete na adoya ado. Even na mgbe ọ na-aba plane ha chịkọrọ ya ọgwụ ya wo onwe ka ife a na-ado esi wee bịa agba ya ọgwụ a na plane. Ha chịkọrọ ya ọgwụ maazị ifewu nọọnịrị ndị ọcha. Maazị ifewu nọọnịrị ndị ọcha. Nwaanyị wee buru onwe wee batawa na Nigeria. Na ndị nọ na Nigeria arrange chagorie ka o nwere ike ọnwụ na-agwa gị ka eje rụọrọ ya ọrụ mmiri nọ ndị di mmiri ihe ma ọ nọ ndị ụwa onye mbụ nyọrọ ya ụwa ikekwe na onye mbụ nyọrọ ya ụwa kọrọ ngwọrọ wee chekwa ka ọ kọkwasịa ya ngwọrọ maka ọ na-amahụ na nọ na-anị ndị ọcha na sayensị n'oge ahụ ọ nere ndị ọcha na ya sayensị nọsita supernatural being onye ya gbakwuje. So it is a testimony. You can tap in this testimony ịchọkwa siwe agụgọ mana one day ntu Evangelist Ebuka Obi si wee sị na ngwa na-esi agụgọ one day you must come. But ekpere na ekpere ọnwụ na ị na-abịa that day ka ị bịa in a condition ebe ka ya adụ say hold ka ị ghara ịbịa in a condition nwere ka ọnọdụ usi wee duzie. Ịghọtago? So share this video and tap from this testimony. It is a mind-blowing one because na ọgwọ mgbe ọ nele dibịa nke ụwa. And God of Zion, Chineke na-alụ ọrụ na Zion, Chineke ji nwanọzi obi wee na-alụ ọrụ na Zion. Ọrụ nke a, ọrụ ya clean. Share this video.